Ọ gbara m akwụkwọ na human right after ka ọ gbasịrị m akwụkwọ na alụsị, esi na alụsị jere human right obodo akpesị ya na-eme n'isi adịghị ekwe ya ekwe. Ana m anụ ọsị ya ọnụụlọ onwe ya. Ọga na-ege. Ọnụụlọ onwe ya, simple. Ya Ọga bụ message my life. Iduru nwa gị na ya na-abụ. Ọchọ ịbụ ụmụ ụmụazị, ọ bịa na-abụ ụmụazị, ọ na-abịa. Mana nye nwa ama nsogbu ụmụazị, Ọga, ọga, ka na-ekwe na-ekwusi ekwe ọga, na mụ mechiri ahụ na m anwụrụ ọga, bụ not take responsibility. Ọga, ọ wụrụ about ọnwụ. Ọ dịrịzie. Ọga, ị na-ege m ntị ka anyị mekwa n'ife a. Anyị send ndị ya agbagbu m, send ya ọzọ na mụ na ya kwadebe. Ọga na-ege ntị, ebe ọ bụ na unu ebigo apart for 9 years and okwu unu selu unu dị complicated, can we concentrate much more on children and welfare of children? Ngwa nnọọ. Ehe, because I think na ọnya ma bụ the major thing Nnọọ. now. Abịa na issue of nke anyị na-ekwu, o nwere 50% right, mụ nwere 50% right ebe ụmụazị nọ. That is number one. Ọ gbara m akwụkwọ na human right after ka ọ gbasịrị m akwụkwọ na alụsị, esi na alụsị jere human right obodo akpesị ya na-eme n'isi adịghị ekwe ya ekwe o move to human right. Elukwa ndị human right mekwa ka anyị malị na ọ dị same right nwe ka o nwere ebe ụmụazị nọ. Nke ọ na-asị na ya rapụrụ ụmụazị because kịta ụmụazị adịghị ya mkpa. Ọ rapụrụ ụmụazị ejima anwa under 9 months. Nke ọ na-asụ na ya 3 months bụ ezigbo onye asị ka ọ bụ no under 9 months. Ọ bụ na igbo iftere na ịgbago iftere nke jụọ ese around that area na igbu ọchị time njipụta ụmụazị anwa ka agba gị, just do anybody ka ọ gba gị tender age fadị nwere duteba. Achọkwu m idupụrụ edupu because of gịnị ajere m. Kedu ebe ị bịa duru ụmụazị a? Kedu otu ụmụazị a si baga aka for Okay, the first nwanne time? Lee ka o si ba m aka. Ana m akpụ block na-alụ mason ọlụ ada adị because ikpe anyị ekpeghị eri nne anyị ekpeghị ebe mana ụmụnne ya bee ya na community ba niile general fasọmọn kwa my community bịakwa because mmadụ ọbụla na-awọ aghụghọ, mụ na ya adịghị emekwa ife. Nna mụtara ya bụ onye aghụghọ because that first faithful day ọ na arọshia mba pụtasị nna ya kedu Ọ dịrọ mma ịkpụ na mmadụ iyi. Kedu ife onye anatawara ibe gị ife nna ya? Ọkwa ịghọta ihe m na-ekwu? He, Yes, akpọsịna madam. onye ahụ. Let's just face what Ife nna ya sa mụ because of na by then na-emesibe m ife dị n'isi ya. Mba, ihe my question bụ, ee, kedu Nye ka m na-agwa gị ka ụmụazị a si welu m aka na n'ọnya bụ ife a m na-agwa gị. Mgbe ọ pụrụ na be gị, odu ụmụazị wee pụọ na be gị? Mana ọ dị na wee pụọ okpokọ ọlụfa ncha niile. So onye ka mmụọ batalị ka my elder brother, late brother, kpọọ mụ sị m na onye ya bata na ụmụazị na okpokọ ibere o nwere ike pụọ. Mgbe m napụta obere eziokwu ndị ọchịa bịaba batakwubie sị nne, kedu ife ọ bụ ọ na-aba ka ya si eme ọkwa ya gba m ụmụazị yi ya akwa ahụ mụ ma na ọ bụrụ nna ya tụrụ ime. I was looking at her. Mụ na onye dị n'isi jekwuru mpi ya tasịa na ene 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 ife nna ya sara m bụ na ya ejiro m ụgwọ na ọmụ ji ya ụgwọ. Mụ bịa setụrụ anya ọ bụrụ epe ntụmi ntọ ọnụ so edi nsi bịa ka anyị nara manụ gị ife okwu mesịa ya asị onye m list onye m face list nchọ ka m bịa mee ka na-atụgharị m na-atụgharị m. Mesịa sị na nke a bụ list ọnụ ụra. Mesịa nwanne m pịa uncle ya shịba. Mesịa enye m list, asị m na list nke ahụ dị complicated. Emesịa sị na nke ahụ bụ list nwanne m pịa na onye ka na-achọzi na list onye ka a ga-enye m na-eso ebe a nwayọ nwayọ ntịrọ wee kpọpụta m na alụsị ka m si duziri ụmụazị bụ na that fateful day ejiro m ego n'iru Chukwu na mmadụ. Ọ bụ na ọ bụrụ na ọkụ gba ma iru m aka ka m na-abịa aka m eji list ede m dị list ede m ji ewegharịba ego ma onye nyere ego nde mgbe ekpere ebe ife bụ my savior m ji wee kpegbuo ya na be nna ya bụ ndị ọkpala m because at as then ife m na-enyeba bụ depending ka ego si dị m n'aka. Ụfọdụ nyeba 2000. No, before anyị eje n'ego ị na-enye ha, ka esi duru ụmụaka? Ụfọdụ nyeba 3000 nye ka m na-agwa ndị giva uwe luo. That very day ọ nwere ₦1 dị m n'aka m nọrọ n'ụlọ nwere ebe njem na-akwado m ma eje akpụ m block ka ma eje ọrụ ọkada with machine nọkọtazịa dị ọkpara m na nke ọtọ bịa m nara na kene sị m ya kiri bụ sị na mọm ihe asị aja ka nye ibe anyị ya adịrọ mbunye butue mara m ka o si dị m adị ịpụta na be anyị. O nwere onye a na-akpọ Uchenna akwasa Mike na afọ aka osi isi aba na-abata o data Uchenna ka ndị ọchị kpọọ onye nna ọzọ m ọ bụ ụmụnna m ka ọ bụ ndị mụ na ya bụ na adị na mma sị na biko na mụ need 1000 naira. Mesịa mba nye meziwere ya 2000 na mgbede m enye ya wee dị 2000 naira nye m mgbadaga nkwụ ruo mata one bucket dị ọbụla 500 naira were 500 naira gote ji 2250 4 buru ya bata jide 1000 naira asị nwe ka m weziere ya nyefa nwe were mechin wee buru fa buru agaba with all those items. Ọ nọ na befa nyanwa anọrọ ya mụ na ụmụazị nọrọ. O wee bata ka ọ batazi datị na ọ bata, no good morning, nothing, nothing. Kwụbaga n'ime ụlọ. Lụzie for those things, wepụta kpọọ nke dị ọkpala, jụọ kedu ebutere ife ọsọ na ọ dị adị ya binyeva. O wee jụọ ya ka m na-ebinyefe anya, mana ma mụrụ na ego ka iji agbata mmanụ ji esi ya aka m nọkwa di ya aka bekwa mpụva o. The next thing ọzọ, ma omu volo weta gị key, epichie gate ba nna ya. Agbago m nkịtị na mma. I was looking at her. Ịgbago m nkịtị na mma bụ ife ka ihe tinye na senior sister ya n'ọkwa be nna ya nke a sobe di ya natakwa be nna ya ba nna ya. Ya digo m na mma nke ahụ na-abanye nwa na-aba mkpọ ọnya si ya wepụ onwe gị n'okwu a. Ada m anụ gị nwere gbasara gị na disi ichu ee na be ekpo mmadụ m ezigbo gị ego nya ji eme business nsị na ọ gị chọrọ inyefa nwere mbọsị asị gị na agụụ na agụfa. So and my bike dị outside the gate fa wee nọsị ya papa ọ na-asị ọkpara m ya bịa ka m nye that money sa kpọpere m gate ka m pụọ. Ọjụ ndọba mpịa si achị nke ka m kpọpe gate, ọsị na ba nakwa ya na ya key eje kpọrọ m gate wee pụọ. So mgbe iwu jigbo nka m ji wee were ayọn ka nkụka daa key ọbụla key anwa bụ original key ọbụla nkụka, then nwesị ụmụazị anwa mmiri araba azụ ka mụ ụmụazị fence ka mmụazị ama onye jidezi m nji ma fence. Ha ghara ebe azụ. That is vasube vana Chọrọ chiara idu ha wee azụ nọ. Mba o, nke dị ọkpara ka m duli ka m nye ego ama ịpụta na gate ka m na-enye ya n'iru ya. The 1000 dị n'akpa m. So ife a m tizi ya o meziri atin mgbe sị ya gharabazi azụ ka mma fence o wee chụchiara ụmụazị ama azụ. Ndị ọ chọpụta bụ ụmụ nwoke na-ata ama nke ejima nwoke na nke tọrọ ya na nke dị ọkpara si asụbe nnaba ihe chukwu na mmadụ ọ chụpụba mụ achụchiara azụ. Hold on, madam, I want to get something here. Mgbe is established na ịlockụrụ ya up ka ọ bịa Yes, bịa, yes. you said it. Yes. Then nyanwa jikwa aka ya on his own duru ụmụazị anwa dughachite after you sent them to go and get food item. Yes. Nyanwa ji aka ya dughachite ha. Yeah. Okay, then mgbe ọ nabazi, how come o si wee duruzie some? Because ịkpọchibidoro ya gate, nyanwa na-achọ ka ya maa fence. Ehe, idunyere ya ụmụazị ya duru na Edunyere m ya ụmụazị. My witness dey. I am witness. Edunyere m ya ụmụazị. Enwere ndị nke isi sobe nna. Enwere m ụmụazị m nsị ha. Go ahead, sir. So nna o wee ịmago anyị na-emezi in form of ife mkpori owu nchụchiara azụ nyanwa drive kwa achụchiara azụ ụnụ ka wee jụọ m ife anyị ụmụazị ọkwa ụmụazị m wee sịba mgba wabịazi aka wee sị mgba bịazi akpụnye elu gate ka nduzie liva ebe esi nduluba liva yeli adịrọ ka nduzie liva mgbe duluba kwa na gate akpụnye elu gate ọ kwere the gate still lock. N'ezie o nwee well mmiri dị na that befe ahụ na fence ahụ wee lebaga si diọkpala mbịa diọkpala mbịa wee kuru ya wee bịa cross. Madam, ọkwa ịnọ mgbe ọ na-eduru diọkpala gị anwụfe gị? Anọ m ya. What did you do? I don't, ka ihe mmemme. Enweghị anything mme. My father na ya. People on outside. But you people were strong and courageous to lock the gates, and you didn't My struggle to, my sister you nọ didn't there. struggle to snatch the boy away from him. My sister nọrọ ya that day. Sọsọ mụ na my father bụ ihe na ya that day. My elder sister ọ na-ekwu na ọ na ya. Mana ịma na ọ bụrụ na ọsọ gị nwa gate ya nwee lockụrụ ya, ịmago na nwoke na-akaba nwaanyị ike naturally. So when he was trying to take your child, ma mago ịmago na case, you didn't struggle to take the child. Mommy, ọ na-edu ụmụazị ahụ apụ. Du ya chite ha azụ. That is my own. That is more feel no It's is okay. All right, go ahead, sir. So nna mgbe m gwara my first son o wee cross wa wee duterezie ndị ebe ọ na-efọ ndị ọzọ ya n'ime ụlọ ndị aga nduru ya kwunye my first son njikwa investigation na-achọ my first son na ọ magoro ife ọ collect. So ụmụaka one ka idu gafee fence? Ife ndụ wee cross bụ mmụtara n'ime mmụtara ya anwa mgbe kpọziala batiba na bike start ya machine naba ọnalị ọnụ my brother nkere ife ọ bụ nkọbalị ya kọsịalị o wesị ndị ka ọ chinyere mba ndukwa alabịa kele ndị emezi expect ka balie kedu atin mbi ya fa wesị atụbeghị sinsi anọ dịkwa befa o wesị mụ na chigharị azụ ka njepụta odo sins ka nsiere ụmụazị ife kafalie ya na fa ama mpụ ọnụ. Then wee drop anụ wee move eburu m akpara ọsọ ụmụazị ka nche wee nachigharị azụ be nna ya. Ọ bụ na ọ na-ekwu eziokwu kama na emesịa eziokwu ya pụta ihe mgbe mụrụ ya bụ ikpe alụsị mgbe iji agba n'izu na agba na nke ịtọ. Then mgbe nachigharị azụ be nna ya ka njezi bute odo items bata ọchịtụ ụmụ ejima mmụ azụ na-aba nwa under 9 months si m ebe ọ bụla m akwụgolo ndị ene mụ na ya mụ mkpọtọpụlụ before brother ma ntụwasị ya sobe m kwu eziokwu ya sobe m mgbe akpọrọ ụmụazị anwa nwa ebe na mechin jiri aka otu bụrụ beans, that vio vio and ji anwa. Madam, eziokwu? Mommy, ọ bụrụ eziokwu. People, enwere m witness. Shall we leave witness? Let's just kedu otu o si kpọrọ ndị 9 months ahụ? Mommy, ụmụazị m adịrọ 9 months. Ụmụazị a na-akwụsị ehihie and 3 months. Ha nwa agawago ije akwụgo ha isi ehihie. Ha mere ehihie na 27th of February. Eke otu o si duru onye nke ahụ? Ka o si wee duru ha, ka o si wee duru, ka ọ na-edu mmadụ atọ nwa magotegolo ihe ka o sikwa na wee duru ụmụazị ya from fence on, from that well that outside the fence Ka ọ na-aka o si wee duru ụmụazị ya niile. Then one my uncle na Gate ka dị locked now. Yes. Kee ka o si bata n'inside compound be nna gị? The second time. The second time na anọghị nyawa abịa, the second time na ọ bịa bulu those vio vio and akpa ụmụazị ya. No, aghọtara m. Ịma na o durugo ụmụaka ịtọ na. O duru ha once, o duru ha separate. I Separate. know. Then he later came back, ọkwa ya? Yeah. And took the other ones. Mommy. Okay. Ka o duru ha five once. Okay. Ha. Sọsọ pant ka ụmụ ejima nwa yi, sọsọ pant ka ha yi, o wee duru ha wapụ. Then the second time ọ na-echeta azụ bụ mgbe ọ bịazi bịa buru dafịa ọfịa with ji nwa with akpa akwa ha ya bụ second time ọ na-echeta azụ. Okay. Organic. So oge ahụ m bịazi the second one ka m bụrụ ji na bịa ọbịa ahụ, jiri aka kpọta ụmụazị na-aka si m ebe ọ bụla m edugolu ndị nke na-enedobe anya mụ na-ekwu ebe ka ndị tọpụrụ. Ifuru okwu na na-agbakọ ọnụ here. Madam, na-ege ntị, just forget ya ife. So what I want now, What I want now is this. Kedu ebe ụmụaka nọ presently? Nọ ịka che ka m kwutọpụ, biko, ewere n'ọgwụgwụ. So after ka m kpọziri ba n'anya ka ọ kpọnyere ba mkpọrọba buziere dị isi abịa ọbịa analụ wee disi abịa na ama gba n'ọtọ nachi ya taa azụ befa pụta ọnọzi befa ọ bụ na ọmapụgo nwere wee bulu akpa akwa ụmụazị m, bulu flax na-aga n'aka banye n'ime ya dị mbudere naba otu bath eji na awụ varụ 11. So before nna amapụta nkwọ ka m gote akamzi ya na nkwọkọ na-akpa na-aba ndị mmadụ na ya akpọ ego m ụmụazị mụba m kwụsị ya ndebe onwe m dum because akwụna ya bụ ọkwa nwa nọ na nka ya na mgbachikwa ya nkịtị. Ife mezi ụmụazị ha ji gosi n'aka pụzi ya bụ na ọ bịara mee m ties ya m down by na ndị nke niile na-aga akwụkwọ gaba akwụkwọ nnebe mmụọ ejima anya. Mgbe ọbụla ba ji wee batazi akwụkwọ mma njezi ọrụ njebe ọrụ ọkadazi mma njezi ọrụ mụnị ọfụ ndị aka. My elder sister bi n'igbu ọchị Ifitedunu ji wee kpọọ m sị m anyị na m continue na mma nwa oge ma elu mụchitara ya ụmụazị ya nọ nwee sị otu ọpere sị adịghị ka mmanụ ife nweziere na-ewetara ife a nwechiri ụmụazị ya nọ wechigharịba. Okay. So now, ihe nchọ ka anyị nebe anya bụ I wanted to, ị na-ege ntị? Yes, ma'am. I wanted to find out how your children were taken away from you. Okay. I wanted to find out whether there was a forceful separation of the children from you. Okay. Iwatago, there was nothing like that. I remember you were the one that locked him up when he came to your place, which was a wrong approach to this kind of issues. It's not good. Then it is established also that for him to leave your father's compound, he had to climb the fence. And the now to anwa ka o si wee duru ụmụazị anwa, gị nwa nwekwa ike nwee your own grievances in all of these things that happened. That was why anyị ji si unu ka anyị gaa children's welfare. Mana ịma na ọ bụrụ na m arapụrụ unu ka unu si dacha, enwere ike iwe adịcha unu n'obi. Onye ka m ji nwee ndidi all this while, at least onye ọbụla calm to down. So now, ife talụ n'abalị ga-abụ anwụ. Let's start from now. Where are the children? Oga, ka ebe ụmụaka ahụ? Ụmụazị nọ Ifitedunu. Five of them? No, five of them anọrọ Ifitedunu. Varịrị five. One ka ha? Ịvarị bụ four. Ka ihe mere ofu? Arụ ya abalị ya. Uche sị m weta ego ejiri ya gaa ụlọ ọgwụ. Excuse me, I didn't ask. Ọ ebe a mere m kwu na m achọrọ nsị iti mụ na ọnya because ọnya nwere ike ime nke ive. Ee, ọ ya na-ese n'okwu. Ị na-ekwu okwu otu a isi ka ewere ihe gbuwa isi. Anakwa emezi ụdị ihe anwa kịta ahụ. Ego na-emere m interrupt mgbe ọ na-ekwu adị maka No, you control yourself. You should be in charge of yourself. Well, that makes you a man. A real man is in charge of himself. Nna nwere onye nwaanyị ka ọ bụrụ nwaanyị m na-anụ anụ ụdị ive a Calm tọọrụ down. n'ilo. Calm down, ọ ga kwa m na-ajụ gị ajụjụ, ọ bụrụ ya na-ajụ gị. Kedu ihe mee the ofuzi ha ji dị? Arụ ya abalị ofu ejima, so ọ bụ onwe shortage of blood mgbe akịrịsị ya na eti isi ya blood na this, okay, isi aba. Na hospital? Yes, na this children hospital dị na before Union Bank junction dị by this side ọnụ ụlọ ọgwụ ahụ. Okay. Mgbe ọ yara, ọ nọ n'ụlọ ọgwụ ya anwụọ. Eti isi ya ọbara okwute not knowing nọ kedu m ụmụafọ nọ a na-eme ya mana bịa agitate nwere ya so ọ na ibe ama bụ na ọbara adịrị ya na-arụ eti isi ya ọbara ọkpọ m daa dị na ya aṅụ Pepsi na aṅụ. I have to remember Pepsi si ọ bụla ọ na-osi na drip pụta ma ọbara ahụ ọpụta nwụsị ya akpaghalị onwe ya ute na-eso na awakwa asịkwa na ọbara akọgokwu ya na-arụ ka aka na-agbakirizi abalị dọkịta ife amụ ta amakụ moto m eji bịa jebe ama aka njezi wetazie dise moto aka njizi wee doziri ozi ya pụta. Dọkịta jụọ m onwe ebe m aga mfụta nsa ma afụ ndọ nsị ya mba ọsị nka m zamụ biye ma sakịrị ife ọgụ si na ya try, but unfortunately sị ahụ comes. May he so rest in peace. It's well. Then ka ọ nwụrụ, I use my phone kpọọ onye a si ya nata na ụmụazị gị na-ewoli gị iwe because ebe nje ụmụazị a na-ewoli ewu o wee nata. Ọ gị nye gị information about the death of your child? Mba, nwa m enichago nwa m ka nwa m nwụrụ that time. Ha kpọrọ m na phone immediately that day being 3rd of December. Ha kpọrọ m na phone gwa na nwa m anwụgo. Onye bụ ha? Em, nwa nwanne ya nwaanyị, ada, that is onye tọ ya, adị ya nwaanyị. Ka m kpọrọ na phone on second, sị ka m n'ọnụ ụmụazị ha. So nye nwa ka o si azụta m call, na-asị m eso, kedu ife mere? Wasị m, "Aunty, na chi zara na arụ dị ọkwana ya." Wasị ka ife na-eme ya, wasị m na chi nwa 3 years na ọ dakwụnwụzi ọtọ. Wasị edigokwara ya ga ụlọ ọgwụ na akpọgokwa mpe ya. Wasị m na akpọ mpe ya, but mpe ya sị na o nwere ego ji. Nwa jụọ nwa bụ na ụlọ akpọ ọkwanụ. The voice record the girl dropụrụ m of recent, ọ ka nọ na phone m. Go ahead. Nwasị ya mpe ya sị na o nwere, but why bụ na ụlọ akpọrọ m? I wetazila ego? E weta, sendịrị m ha ego immediately, sa mkpụrụ ya gawa ụlọ ọgwụ before mpa ha abịaza meet ha n'ụlọ ọgwụ. So ka nwa m kubi bụ Mmesoma nwata ihe kpọm sị na nwa m anwụgo, mbanye moto the third day, the third of December, batawa. Mgbe nji bata, ọ bụla enyi gị nwa m. Okay, it's all right. Then the children are four now. Kedu ebe the four nọ? Then along the line, ka fa nọ Ifitedunu 3 years ya dị fa. So my brother kpọọ m bụ nke ụkọchukwu, si m mụ jụọ ụmụazị ahụ ndị nke nwere ike isote ya. Nsị na mụ na ba nọ mgbe m jere ka m jụọ afa. So m wee jụọ, je si je Ifitedunu wee jụọ afa. Fa nchasị na ba ya eje ugwu Awụsa. M wee sị gị ọkpara m na onye ọbụla kwụsịgodi na ịma mpụ, because na ọ ga-ebu ụkwụ m na ndị dị echu mmiri na ọ ga na-abịa echuru m onye nka na onye nka kwesị na ba ya eje. Kwesị ma brother, no problem, na bekee na akpọ mpasị na ya ga-eje. Kpọrọ wesị m oke m jee na nwunye ya nọ Imo Steeti befa na ọ ga-abata. Ọ bụzi na ọ bata ka m kpọọ ya banya ka banya sozi ya gbagotere. So si ana m ọsị mma brother na maka ego transportation na ọkịa si ebe ahụ ebupụ natara m afụfụ and nwanne m nwaanyị fụ ndị ọ ga-akpọrọ mmadụ na-aba anụ through phone ka m na-aba na-aba n'akara. Mgbe nke afụfụ anya bụ na last year January, mgbe ndụ my late brother Tom nọ n'ụlọọgwụ Sokoto Udut. So I says I finish ya ka anyị naba ebe a nọ na Taraba, ka m naba na-abọfụzi ya before, unfortunate, 3 days treatment ya ego, I lost him. So ọ gbanata m bụzi ya nata m afọ ọzọ ebe anyị. Then o wee dịbazie olu mgbe a na-achọ ka abịakwa anya bụ na fa nọ school ndị ụka na nwere exam fa niile. Nsị na ọ bara uru sonye na nwunye ya natara otu ofu nwa ya nwoke arụ nadọrọ mma. Fa natara ụlọ, o wee nọrọ di ya wee mesie. Ọ last month, May 29, akwara ozu. O wee sị na ya chọrọ ịkpọ nata ka va avọ ụmụnne ba. Wee sị na ọ dị mma, sị kama na o wutere m na ọ na-akpa m ozuzi ka fa ji abatalị. Fa wee bata akpasi ya ozu from kwakwa na na June 4th, move ruo Ọnịcha, fellow this move gokwu before Menas Hospital. Nwunye your madam onwe kwesị ma na ha na-eji ugwu Awụsa ahụ. Biko nyere information na ụmụaka ya na-eji ugwu Awụsa. Madam enyere m ya because with reason mkpọ ya na phone, ọ bụla ọkụ line m. O kwuru na ndụ adịva, nevertheless na ndụ adịva mwa ịkpụ ya na phone na ndụ m niile. That is why ji wee mechie ịkpụ ya. Ịghọtago? Mụnwa ka na-eme ya ka mmalị ma ya anụ ma ọ na ya anụrọ isi na-ekopụ ya ekopụ. Ị blockụrụ ya na phone? Yes, a block ya. Isi na-ekopụ ya ekopụ. Okay, ka ebe ụmụaka nwa nọ right now? Kịta na ahụ nke anụ na na arabali ugwu Awụsa. Then nke anụ bụ dọkịta mere ya ala ahụ ka ọnọdụ hie, because asị my brother nyere aka ka dọkịta jiri aka ya, Menas jiri aka ya take care of him. Arụ adịrị? Mba, o nwere accident. That motor fail brake, o nwere accident, so o nwere crack n'ụkwụ. Ụkwụ ya ejiri eji nọ n'ụkwụ ya just gbaa according to the x-ray mere ya. Okay, ofu nọ n'ugwu Awụsa, ofu nọ na nke nọ na Menax bi with who? With ihe nke a na-aba na n'ugwu Awụsa. Mana nke a merụrụ arụ ka nọ na Ọ ka nọ n'Igbo na ka ụkwụ ya dị mma. Dị okay, because ọ na-enye assurance by 10 weeks, which is 17th of this month, na ọ ya dị well qualified. Nke ịtọ, nke nọ na the fourth one? Nke a nwa na na nke a na-anọ Ifitedunu permanent. Ma Ifitedunu? Yes, ebe a nọ no leave, no transfer. Ebe a ka dị agụ akwụkwọ. Okay. Onye nke nọ ugwu Awụsa, omimi na-enwezi hospital n'ugwu Awụsa nwere ike nọ treat ọkpa nwa? Ee, ịmago ebe a ka datin dị na n'Ọnịcha. Ọ n'Ọnịcha. So to avoid the doctor Menas bịa complain, si to avoid ebe a na-edu ya na moto na ọ bụrụ private car, ụkwụ ahụ enwe problem. Serapụ ya kama ọ dị okay, then Okay, now. can go back. Okay, let me come in. Ị ma na ihe paramount interest anyị kịta bụ ụmụaka. Ndị ụkwa n'iwe ọzọ maka ọ na-asụ na ya rapụrụ ya at the age of year and 3 months. Ọ mgbe ọ rapụ vad ife a ọ set ka ọ mụ bụwa wee jesiba foto be nke a na wee sefụta ifo. It's okay. Maka ọ na-asụ na ya rapụrụ na year and 3 months na ba akwụsịgala. Okay. Kedu ihe ị chọrọ, madam? O nweghị ihe nchọ na bụ ka m dịrị ụmụazị, ka m jiri aka m zụọ ha. Adị m azọrọ ya ụmụazị. Okay, ngwa, ọgananya ịma na inebe anya na all these things, enwere ebe unu nwa si dị wrong, ụmụ ebe ya nwa dịkwa very very wrong, because mmadụ na-ekwu eziokwu, eziokwu na-atọgburu onwe ya ife. The idea, questions I would have asked you bụ mgbe o wetara fịọ fịọ, ma mgbe o wetara ji, ma mgbe o wetara ihe, ọ dọwara ego, nwere ebe ọ dọwara ego, ọ bụ na o wetara ka ọ nọ na o nwere o wetara. Do you understand? You know, these are two things. Onye nwere all his responsibility to take care of the children, but we are human beings. Nwoke nwere ike pụọ chọọ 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 fụrọ. Are you getting me? That's a different ball game. Ọ na-agbakwanụ mbọ ka ya zụọ ihe, mana ya fụrụ ndị onye maka di na nwunye ji anọkọ ọnụ n'ụlọ na-azụ ụmụaka, onye nwere oweta. Are you getting it? Good. Now, those children, ụmụaka kịta, ọga, ụmụaka ifo kịta, you being apart, you apart, these children were right. You may have their right. Their right bụ na ha nwere right to their father. They have rights to bond with their father. They also have rights to bond with their mother, irrespective of what is happening between the two of you. We cannot sit down as adults and you deny ụmụaka of their rights. Onye bụ akwa nna ebe ụmụazị m nọ na-ata ahụ ka ibe na-enwere nne. Calm down. Baba nwere nne. I understand you. Ọ na-akwa otu osi Sokoto, osi Abuja na Sokoto, osi Sokoto na-akpọ. Chelụnụ ka anyị chịkọọ okwu a. Calm down. Now, na ị na-anya kịta, accusation that she he left she left these children, and mụnwa ghọtakwa na mgbe unu nwere okwu a, ụmụazị a, ọ na-ereleasekwa ha, ha na-abịakwute gị, gị nwa na-ereleasekwa ha, ha na-abịakwute, which is good, because n'oge nwa ji aka gị dughachite ha, which means ịda azọ nwa ahụ azọ from day one. And onye nwa good nye gị nye nwa na onwe mgbe o dukwa ụmụazị anwa ụmụ nwaanyị ọ na-agba ifụ ha blockụọ kpamkpam na ha ma njekwu daa di ha mgbe na ya nwa na-arapụkwa ụmụazị a, ha bịa ịnalụ iwere nri, because if you didn't lock up the gate that time, that day, all these things wouldn't have happened. The day you left his house, he didn't come to snatch the children away from you. Anụkwana m ya. Wait, oga, he allowed you two to go home with the children. Then mgbe ọ bịaziri abịa, ị lockụọ ya gate, which is wrong. I'm just sitting down and I'm visualizing it. Ọkwa ịghọtago? Ehe, ịma na enwe certain mistakes iwe nwere ike inwe mmadụ uwe. Now, no matter what she did, no matter what he did, ụmụaka ga-anọ with him. Never. You ma reason, onye nke a na ugwu Hausa, onye nke a na ebe a, onye nke a nọ Ifitedunu, atụsara ụmụaka, atụsa ha na-eme nwanne ọfụma, bond amadi. And hapụ ha si otu anwa na-eto. Ihe m na-agwa gị bụ okwu okenye na-agwa mmadụ. Ha si otu anwa na-eto, ụtọ nwanne amadi ya, ụtọ nwanne amadi ya. Enwere ike mgbe ha ga-egru osi, they see themselves as strangers, ha dị disintegrated because ha nwere bond. Alụ anyị ga-atụ na mbụ, kedu ka a ga-esi gbughachite ihe niile anyị na-ekpe ebe a nụwa anyị? Ọ bụrụ nke ka ekpe ya na ndị ọzọ na-ekpe, a ga-asign chi asign. And your violent character, you have to stop it. Okay. Are you hearing me, ma? Yes, ma'am. Enwe any issue, biko calm down like a woman. Gị nwere onwe gị iburu igbuwa isi, na-enwekwa ndidi. O Ndị nwụrụkwara ndị egbuwara. Na-enwe ndidi, o. Iwe ewe ogo m. Ị naghị akọ ihe. Iwe ewe ogo m. Gbachalụnụ, rapụsịzi ihe anyị ga-eme kịta bụ iwu ụkọchukwu anwa. Ee, thank God na ụkọchukwu ọ gụrụ akwụkwọ ma ife, and ụkọchukwu akọmitiri ọkwa offense ba isi ka ya bunata gị ibu, zinete gị ibu, mana ọ na because ị bịara ebe a kwuo na ị nwere right 50%, onye a nwee 50, courtesy demands na a ga-agwa nwaanyị a lekwa. But ibe nọ makwa onwe gị ikpe nke bụ is that you blocked him. Mommy, You blocked him. So if he had wanted to tell you, how would he have told you? No, nna, na ihe m na-agwa gị ka chịkọnata ụmụaka, ọ ga-asign eme anyị, anyị ga-anọ ala asign ya ihe niile, dee ife niile ede, ewejie as an oath na court. Ịghọtago? Ị ga na-afụ ụmụaka gị, mara ebe ibi, anyị amalụ m ebi na ụmụaka every weekend na ha ga na-abịa, ma otu weekends or thereabout. Na-ege ntị, a ga-eme ya otu a. Mara ma obiro n'ụlọ. Ọ ga na-ege Onye buru ụmụazị m ụzọ, o nwere ihe ọ na-eme na bụrụ akwụna ka ọ na-agba. Ọga Ọ bụrụ akpọna ụmụazị ya m. akwụna. No, ma ndị ụmụazị m Can wee you sụ. wait? Ndị bịara agbago m buru nwaanyị, buru ụmụazị m, buru ụmụazị m. Na-ege ntị. Mba. Ọga, na-ege ntị. Ya zụnala m. Ịma na anyị na-ekpe ikpe di na nwunye na mbido, anyị na-aka amụ down. Ọchị dị ebe na-afọ bịa na-afọ, ọ bụrụ na maka Chelu dị na nụnụ, nataba, chelu. mana Ọga, nke ya nwee zụba. chelu ọga, chelu, calm down. Ihe anyị na-ekpe nwụrụsịa mgbe ọ rapụva ọ bịa taa na ọbịa ikpe. Ọga, na-ege ntị. Ikpe anyị na-ekpekwa, Sọ na mụ nwụsịkwara anwụ. ikpe anyị na-ekpe bụ ikpe dị ya otu iwu si wee dị. Anyị anaghị ekpe amaghị m onye a before, I don't know you before. Ikpe anyị na-ekpe bụ otu anyị ga-esi kpee ya ọ dị mma. Ugwu Awụsa eteka. Ọ bụrụ ụdị ahụ ndu nataba, mụ na ba anọgụ. I have every right isi nwanne nwoke kpọnata mba, Chelụ. mana onye ahụ Ọga, ọga, na-ege nụ ntị. Never. Ọga, na-ege nụ ntị ka m gwa gị ebe ị dara iwu. Are you listening? Ọga, m gwa gị. Na-ekwu, madam. Ọ bụrụ na ọ gị nwa du ụmụaka nwa biri n'onwe gị is a different thing, mana iduru ụmụaka tesasịa to a third party, onye a na-abịa n'iwu. Ịghọta ihe m na-ekwu? Third party. So ihe ị ga-eme na mbụ, ka anyị dunatagodi ụmụazị ya nwa first, ka ụmụazị ya nwa niile nnọkọ ọnụ. Ọ bụrụ na nke ahụ na Geenụ ntị, geenụ ntị. Ọ bụrụ na ha nọkọ ọnụ na ị ga-eteki 100% care na be gị, o bụrụkwa n'aka third party, we now share ya, ga-enwe shared custody. Anyị amalụ mgbe nwaanyị ga-abịa na-eduru nwa, malụ mgbe gị nwa ga na-eduru nwa, mana ha ga ụmụazị ahụ must be with either you or with her. Nsogbu adịrọ. Ama m ịghọta ihe m na-ekwu. Nsogbu adịrọ. So ọ bụrụ na ọ na ha na-eje school, ekwuchi ihe ị na-ekwu, ihe anyị na-agwa gị kịta, ichike ya ọfụma. Ihe a na-agwa gị kịta bụ the plain truth, what will happen. And ka anyị jee dị na ndọkasịwa onwe anyị, sị ka anyị jebe court, jee mụba ọgụ, jee mebe nka, unu hapụ onwe unu, unu mee otu a, ndị lọya enwekwa ihe a na-alụ, anara unu ego, emechakwa ifu na otu a ka ọ ga-esi nye. Ihe iwu kwuru bụ na nwaanyị ga-ebu nwa, nwoke a na-eweta, mana ihe anyị ji ebe nke Na-eweta ọdụ nwanne. Gerenụ ntị, ọgọ, ọ bụrụ ihe ihe eme, ọ bụrụ ihe ihe, it doesn't matter about what you want to do, it's about what the law says you should do, and allow us to help you achieve peace. It's your family. Ana m anụ ọsị ya. Ọnụụlọ onwe ya. Ọga na-ege. Ọnụụlọ onwe ya, simple. Ọga Ya bụ my life. iduru nwa gị na ya na-abụ. Ọchị bụ ụmụ ụmụazị, ọ bịa na-afụ ụmụazị, chọ na-afụ Mba, mana nye nwa ama nsogbu ụmụ ụmụazị. Ọga, ọga, Ọ na-ekwe na-ekwusi ekwe. Lesọ na mụ mechiri ahụ na m ahụrụ. Ọga, bụ not take responsibility. Ọga, Mba, ọ wụrụ about ọnwụ. Ọ dịrịzi ya. Ọ gị na-ege m ntị, ka anyị mekwa n'ife a. Anyị send ndị ya agbagbu m. Send ya ọzọ na mụ na ya. Kwadebe. Ọga na-ege ntị, may we no do this. Ama ọbụla anyị. Si emere ihe a by force. Anyị ledo onye. Ọ bụrụ na unu nata ụmụaka unu a kịta, ihe unu ga-eme kịta, to the best interest of everybody, the youngest dị arọ one? 9 years, getting to 9 years. Nke pekalịsị. Yes, ma'am. Ọga na-ege m ntị, jee dute ha nche. Ọkwụsị na gị na ha ga-anọ. Yes na. Good. Gị na ha nọrọ na holiday, emechaa holiday, they will come to their mother, because ime eduso gị. Even mgbe ahụ nna asị gị dunye mama ha does not mean ka mama ha durucha sọsọ ya nnọọ. Anyị ekeli unu eke ama nweziri mfọnụba ọgụ, because ụmụaka gị ka ọ bụ, bụrụkwa ụmụaka ya. Onye ọbụla chere unyere unu aka zụ ụmụaka, o weta ego ya, weta elu gị. Ịghọta? Ụmụaka niile anọ with you. Anyị gee ntị, gee ntị, gee ntị, ọga, gee ntị. N'ịbụ human being na ịbụrụ onye ala. Ọga na-ege m ntị, ọ bụrụ ntacha afụfụ nọ ebe a, ege, gee ntị. Abụrọ m meeting ụmụnna. Gee m ntị ka ịghọta ihe m na-ekwu. Nkwụcha ọbụla ọ dịrọ gị mma, then I will know what to do. Na ihe anyị na-agwa gị, First thing first, do not ụmụazị. If you want to stay with those children na be gị, no problem. Achọ school, bidolu ha school around here. Ọ bụrụ na ị chọrọ, ọ bụrụ na ha nata, anyị amalụ mgbe ha ga na-eje, because their mother is also contributing even while with you. Nwere ego ọ na-eweta. Transaction nọkwa. Sị na nke a gbasara ya, nwanne nwaanyị, ọ na-akwụ ụgwọ ha, ma ụgwọ akwụkwọ na-eweta ife a na-eji. Up to O today. weteghị ego n'ụlọ ọgwụ. Ilu ajụọ nwanne m nwaanyị na o nwere nete, ọ bụ weta 1 naira na mama na o weta 2 naira na mama. Transaction nọ. Na ọ mụ na-eme Don't worry. everything. So nke a gbasara na Don't worry. Uto na ọnwata ya. Otu ụmụ isii ka nsi wee nụbazi ya. So nke a gbasara na Ọga na-ege ntị, na ihe anyị si gị mere, dunata ụmụazị ya n'ugwu Awụsa, chịkọnata ụmụazị ya, ma ndị niile nọ Ifitedunu, ma ndị nọ ebe dị iche iche ha nọ, ka ha bili with you. They will not stay with third party, ka ha too develop ọfụma. That's number one. Number two, ọ bụrụ na idunatachazie ha, anyị wee bịazie malụ ka unu ga-esi na-anọ. If they want to stay with their daddy to be going to school, no problem. Whatever you have, you will bring holiday. Oh, yeah, They wetara will come anything, to bam. Good. Ya wetara anything with reason. Ee, chelu, chelu. Madam, chelu with reason. Chelu, no. Because ịma na ọ sị na na-ekwe ka enye onye ụmụazị ife. Ọ omenala ka m na-eme. Ụmụazị m, ụmụ nwoke bụ nwoke, nwaanyị enweghị iwu ji ya n'omenala Igbo. Onye a mere akwụsị two times. Onwe ya gbasara anyị na Ka m na-agba gị, which nya bụ ibe ndị be nna ya gbara m. Agba gị na ọ be nna ya, be nna ba ka a na-eje ajụjụ. Ime alụ be ba ka a na-eje. Kedu ihe gbasara abortion na ụmụaka ya? Then, according to tradition, o weta ihe nye ụmụazị anwa, ndị ụmụ nwoke anwa, o ga-egbuba. So ndị nke ama na-enyebe for years, ha ncha nwụbe. And because of that, And mụ like, ama ndị anything o ji n'aka. Mụ na ya Ndị nke ama na-enyebe for years, ha nwụbe. Mụ na ya nwa ndị Nọ nke m enyezi ha kịta bịa ebe ahụ. Therefore, Ọ ga-efe ịchọ ikwu okwu, ikwu okwu, ikwu therefore, eziokwu. ọma nwa access, ọma nye nwa ya nwoke ife. Yes. Ọ bụ inye nwa ya ibe. Ee. Ọ bụ inye nwa ya ibe. Ee. So onye ọ nwere ike inye ibe bụ nwaanyị. O ya egolu bụ akwa. Mana ndị nsọ ibe a na-eri eri. One of ndị ahụ na-enyebe for years, ha na-ebi, but they are still alive. What are you saying? Oga, Oga, that means, Oga, that means you are not agreeing with what I'm saying. Nye bụ onye ụmụazị m. O kwuru na woman right na ya ele ụmụazị. I think we will. Mụ nwa bụ na mmele. I- Ọ bụ na ya o? Ọ ya na. No problem. Your wife bịara ebe a weta report against you. She said a lot of things. I was saying otu anyị si eme bụ na anyị ga-eme invite so that ka anyị nọ from both ends, ka anyị dị sure na ife okwu ọ bụ eziokwu ka abasị. So it is on that note ka anyị ji invite ya, both of you, today. So we are starting. Ọ bụrụ na okwuchasị ya, then you can respond. Nne, ka anyị bido. Ke afa gị nwa? Afọ m bụ Ejima Blessing Nweke. Okay. Onye ebe ka ị bụ? Ama m mgbada ụzọ kụzọ. Okay. So kedu, kọọla anyị ihe bụ the problem. Okay. The problem Bụ maka ụmụazị m. Yes. Mụ na ya nwere okwu 9 years ago, December 18 to complete his 9 years. Ụmụ gị dị one? They are five then. Then? Yes. Okay. They are no more five now? Yes. One ka ha dị? They are four now. Okay. So mụ na ya na-abụ nwere okwu ndụrụ ụmụazị m na be nna m. So ka anyị na-abịa nna m ahụ, so mbọsị sọla ka o jewetara anyị ihe nri, ihe ọ na-agwa m bụ mụ natawa, mụ na-echitewa azụ, and nna na-echite azụ na mma mma egbu ọkụkọ na m ejesigo na m anatago mkpụ ya, because o mechabeghị ihe isi m then. Mkpọ ọnya si a, before nata be nna gị na ihe abịa mecha ihe isi m before nata be nna gị. So mụ na ya na-abụ so na ego dị ya then, mụ na ụmụazị nọkwalụ mechaa, because adị m ime wa na mụọ nwa azụ abụrụ ụmụ ejima, ụmụ nwaanyị na-abụ onye mere five, mụọ nwa ji ọbụrụ ụmụ ejima, eji m operation mụ ofu mụ ofu n'ụlọ. So ka m mụọ ụmụazị ya, my father, because enweghịzi m nne, my father, my siblings and nwanne my mom bịa na-etake care of us na ma ka anyị si eri nne. So mbọsị sọrọ ya o weta, mbọsị na-asọ ya ọ hapụ. So one fateful day, ụmụazị na-akwụsị ala, ụmụ ejima na-akwụsị ala ihe ya 3 months aba na-akwụsị ala. So mkpọ diọkpala m with nke ọtọ, with the first twins, ejima ya nọz, si ya ha ga-apịfa ka ama ma mpafa nwe ihe ọ ga-enyefe na o nwere ife anyị nwe, and mpa m ejiro ego. So ụmụazị agawa ruo ebe a, sọsọ ya li that morning wee gawa be mpafa ezi ọkụzụ bụ sọsọ tii ka fa nwere. So ụmụazị ya egbugo oge, mechaa kpọkpọ mpafa na phone, ọkwa epick phone. Ha nọ ha gburu oge no less than 2 to 3 hours. So last last, ya mechaa kpụdoro ụmụazị a bụrụ ha na machine mbata. So fa dọkpụ o nwere black nylon ha dọkpụ n'aka wuti mgbe a bụ dry season ji aka kpụrụ ịtọ. So ụmụazị ha nwa na-ajụzi ya, sị ya ọ ife a ka ị nyere ụmụazị, sị na ọ dịkwa mma, na fịọ fịọ dị oke o, na ji dịkwa mma, mana at least na anyị abata na ọ bụrụ nọ na anyị desi na anyị enweghị gas then, ọ bụrụ nọ na nkụ ọchakoo anaghị egote one or two things eji wee si ndị nne. So from there na-ebido kparawa m, kpọwa m iyi. My father na ya na kpọrọ kparawa m, kpọwa m iyi. So ka ọ na-emezi ya, nwa na-asa na ya akpọkwa na gate ya, cross gate until n'ihe anyị ego nri ya na-emebe nna m ọ bụrụ nke nsị na ya akpọrọ gate until n'ihe anyị ego nri. So ihe a ka anyị na-ekwuzi, mụ nwa mara na ọ mego plan ibe ụmụazị m wapụ. So ihe a ka mụ na ya na-abụ na-ekwuzi, mechie gate n'ụlọ my uncle. Ọ nwere ihe ayọ m dị ebe anyị ga-wetara atị na kwụọ na key gate a, key gate ekwere ya nkwute. The mark ka nọ be nna m up to today, the gate ọ ka na ya up to today. Ka ihe ọ na-akụrụ ihe na gate? Ka ọ wee nwee ike ọkpụkpa gate doro ụmụazị ya pụwa. Ịkpọ ịlọkụrụ ya gate? Alụkọ m gate inside. Okay. So ịkpọchibidoro ya gate? Yes. Ọ na-akụzi ka ya? Yes, ọkpụkpa dị key ya nọkwere ya mkpụka. So all the days well nọ na-akwụ na mkpụba anya ka o si wa nwunye ụmụazị ya doro ha wa na-apụ na-edupụtazi ha, ọ nwunye ha o si the other side nwụfeta ha na outside, ọ na-ka o si wedoro ụmụazị ya pụọ. So mụ feel no normally, because mgbe ụmụazị anọgodi okwu anatabeghị elu na every week, every Friday na-aga kpọọ ụmụazị asị oke gakpụ na mpụnụ spend their weekend ụnọ, Friday, Saturday, Sunday, sometimes ha na-anọ ebe a ga akwụkwọ Monday, then agbasazi akwụkwọ ha anatawa. So mụ feel no ka o si akpọle ha akpọle. Mụ binyekwa jebe nkwọ nkwọ maka nọọsụ nwunye my brother akpọ m na phone, si nke ebe nọ, sị na nọ n'ụlọ, sị na ọ nọ nkwọ, sị m gbalị natara n'ụlọ, nsị ka ebe mere. Ọ sị na mpa abụbọ bịa bịa bụkọrọ akpa akwa mmụazị ya, both ma bafụ iji ha ji awụ, both ma flask ụmụ ejima, ụmụazị ka na-akwụsị ala. Masị ya sị so mba ya mechie mbata. Mgbe m ji bata ife ọzọ ya afọ ọzọ ya n'ụlọ, ọ bụ na onye nwa ji aka ya ba n'ime room mụ na ụmụazị anyị dị ebe n'ime room anyị, jiri aka ya pack all those things, because my father adịgo old, my father enweghị ike stop ya, jiri aka ya pack ya all those things pụwa. So ọ dị so mụ mechaa, after some days, afọ ụmụ ụmụazị ma na ụmụ ụmụazị ndị ndịgodo worried bụ ndị nke ka na-akwụsị ala, ndị eyi antamals ka na-akwụsị ala. Ụmụazị one ka o du? Five. Five of them? Two girls, two, three boys. Okay. Old one. What were their ages then? Ụmụazị a mother bro umpa baba will be The oldest? The oldest will be 7 to 8 years then. Then? Yes. Then the youngest then, eh? The nke na-eso diọkpara. The last? The last nọ year and 3 months. Okay, go ahead. So some days ma amakwala ụma jee befa pụta ebe afọ m ụmụazị nwere onye mfụ, si ah, ka ebe o ekwuzi ụmụazị, ọ bụgodị na o duru ha ka ha nọ befa, ebe o dị ụmụazị nke so m chekicha jụzie ndị ogbe ha, ndị ogbe ha na-asị m na na ọbọkwana ezi ọkụsụ ka ụmụazị ha nọ, ma o duru ụmụazị ndugara nwanne ya nwaanyị nke tụ onye bụ ifite dum, ma ụmụ ejima o ha ncha niile o duru ha duga ebe ahụ. Ọ sị ha nsi oke na nsogbu evidence nọ. I have evidence. Let's be fast. So mụ agba nkịtị. My father sị m mụ gba nkịtị ka na mụ na one week ga, 2 weeks, 3 weeks, one month, afọ m ụmụazị m anya. Mechaa that time nwa bido afịa na aja anọ ọkụzụ na anabe nna m dị side aja ana, ana m eye akara den. So ana m eye akara ahụ sometimes, enwe eburu mechin bafete. So one fateful day, eji m nkwaka ngote ihe m na-eji anyị ji akwado afịa mgbe. So So onye nwa bụrụ machine from nke ọya nwoke na-agbafete mụ na cross ụzọ na-atụ m aka, sị m ọkwa ifo m, ọkwa ifo m na ya agba, na ya akụjiri m ụkwụ, ọkwa ụkwụ m na-aba, na ya akụjiri m ụkwụ. M wee kwuru okwu mụkwa m gafere. So ọdịwa. So after some months, anyị amachasịgo beans n'ọnụ ụtụtụ ebe to 6. My younger sister blue beans bịawa na shop ka enwe ike ka ọ jekwa the beans zaa shop. So mụ bụ ihe na-esote last ya pụta, ma ọ bụla my younger sister akwụpụrụ akwụpụ na shop ya na my neighbor. So mụ pụtazi ajụ ya, "Amalachukwu, kedu ihe mere nke ihe kwụpụrụ akwụpụ?" Ya sị ma ntị mụ bịagodi first, na mgbe ọbụla m na-aba so mba, mụ lutegodi nso. So ma elute m nso, fụ one black nylon n'elu tebụl n'elu tebụl m. So nwa jụwazi ya sị ka onwe ihe a chefuru n'abalị. Ọ sị ma ntị m nwerekwa. So ebe m gwa m nwa sị m na ihe a bụ mpa abụbọ mpa ejima dị ihe desa ihe n'obi ite ebe 5 idesi nne ụmụazị anyị eji ka school na ya pụta datin n'ụka mmadụ na-ekwu okwu n'ezi. Ya were nwaanyị mepee ụzọ parlour, si nke emepe ụzọ parlour na mpa ejima ekwusi okwu, sị m ejima ya were black nylon afụ desa ebe a, sị mana ya amara ife ọ sị m ọsị ya na shop nke m nna ejibitere ya ego na nwunye okwu m ego na mgbe m nọ bịa nna ya na ọ bido nwere ọrụ m afịa, si ya shop nke m ka ọ were ife desa. So ya ka anyị na-ekwuzi, mụ aba n'ime je bupụta tebụl, kpọọ my father. My father kpọọ chairman gbago ụzọ anyị dị ya ụchọpụta. So at the end, gịnị bụ ya nwụrụ? Ihe o wetara ya that thing, because akpọ ya ọpụta, ihe o wetara bụ shoe. Ọ bịa weta ofu ofu shoe, weta ya four, ọ dịrọ complete. So mgbe ndị be anyị pụtazi jụọ ya ka ihe dị ihe o weta, ọ sị na property m dị be nna ya ka ya nwenata. Ndị be anyị wajụọ ya, sị ya, chairman anyị wajụọ ya, sị ya, ọsọsọ ihe a bụ property ada anyị nwaanyị dị be nna gị? Ọ sị mba. Ọ sị ya nwaanyị iji wee wenata, isi ma ọ bụ na ịchọ ka adaba nwaanyị bịakwala ive ya be gị, ị naghị ezi anyị ozi akpọnye ada anyị nwaanyị mmadụ ọ bịakwala ive. Si anya were datin, ọ kwere eji aka ya ewepụ ihe ọnwụ si na akpọ property nke ọnwa onye isi ka o ji kpalị dịtin kpana anagọta awagwa ya mba na ọ ga-ewe ya na most na ọ ga-ewepụ ihe anagọta ha ebe ọ bụ na ọ iji ewe aga ya were ya. So mechaa datin, anyị na na-abụ sọ na ego ji. Mind you, afụbakwa m ụmụazị m anya, afụbeghị m ụmụazị m niile, ụmụazị m 5 ọkpọ wa. So what is the major The major issue now, yes, the major issue ka ọ kpọ ụmụazị ya, ọ dị ama ala ka m fụ ụmụazị m anya. O nwere ike si pọtụ bata na jee na nke nwanne ya nwaanyị ka m gafe ụmụazị ya ọnụ na m bata ọrụ ọcha bịadoro ụmụazị ya pụọ ngote ihe nye ụmụazị. As for them, ya na ya sị nwanne ya nwaanyị ya return na those things. And if you better up till now? Afọ nwago nya up till now, but mbata na ihe mma nọ one week or 2 weeks, ndị nwanne ya nwaanyị akpọ nwanne gị nwoke, biko na m chọrọ ịkpọrọ ụmụazị m ka mụ na ha na-abụ nọ at least that week mma anọ nnọchakwa ka ndị natara ụmụazị ha. Ya sị m oke mma nọ one week n'ụlọ, 2 weeks mma afọ ụmụazị m mee ọfa nchọ ya bụ nje na nke nwanne ya nwaanyị ka mụ bido akwụkwọ bụ m kwụ ụgwọ akwụkwọ, mụ register my first son na secondary school ebe ọ na-agụ akwụkwọ, mụ mere everything. Sọsọ ihe nwanne ya nwaanyị akọlịta nwanne ya nwaanyị, because mụ nwa mara ana anụ from nyanwa nwanne ya nwaanyị atọ ya sị na ọsọsọ ihe o gotere bụ locker dịkwa iji eje akwụkwọ, Xmas cloth a na-ese ndị ego nri arụ nwa ụmụazị a na-eweta ego nri. But ịmatazi anyị ka ndị ụmụazị m ka mụ na ụmụazị m nọ, ọ ga-ekwe. Could you imagine, last year nwanne cousin brother ya gbara na traditional marriage, nwa abata abata n'ihe ada nwaanyị sị m ọmị na ya ga-eso m nsị ya oke si aka anyị jebe. Mụ na ya na-abụsoro jewe ịfụ ọnkụ ya. Anyị elu ebe a, nwa nwaanyị sị m ọmị na ya ya na na ya na isitere na ya na ifitego m daddy masị ya oke si ọ bụla ị ga na ifitego m si ya na m anụgo bet na anyị akpọ mọmị ka anyị bịa na ya natara. Ọsị mọmị ma akpọ na ya, mọmị bụ nwanne ya nwanne ya nwaanyị. Ọsị mọmị ma akpọ na ya, nwa nwaanyị a na-eje na 8 9 years by February na ọsị mọmị ma akpọ na ya. Sị aka ya maka ihe ọ bụ sị na ihe anyị na-ekwu anyị mesịkwa na ihe ana sị na o nwere ebe a na. So anyị esicha nri abalị, richa nri abalị, arụ ka m na-awụ dị gị na-asị my sisters na-asị ha ọ bụ na this girl agala ụlọ ka anyị tinye ya na keke bụ na gị. So nwanne ya nwaanyị akpọ m na phone, sị m ọ na ijeọma ya nata ozi, nsị ya na ọ gba mbatazi na ọ sị na ya ma nnata, sị mana ọ nwere ihe ka anyị si atụrụ anya na ọ bụ na dị gere ihe ụla na mmedu anyị eji keke donata ya. So wa sị na mpịa na-aba mba na mpịa jụ sị why bụ na m take permission from him first before m wee duro nwa ahụ wapụ. Nwa sị na m etake permission na nwa m nke m bụ n'afọ nna ime nsọ nwa before m wee duro ụmụazị, before m wee duro dike sị ha. For that na nwa nwaanyị anata sị ya bụ ya gwa nwanne ya nwoke ya bụrụ mechin bịa be anyị ka ọ bịa duro nwa nwa abịa. So mụ asị na anya egote last 2 months bi mme ha mebere ya befa. Ha mebere ya befa that last 2 months. Ụmụazị m na-agba ọkpọkọ ụmụazị m kpọnye ya nwa senior brother ya n'ugwu Awụsa for over 4 years and na-afụbịa m ụmụazị anya ndị nke anwa n'ugwu Awụsa. Sọsọ mmadụ na-apụta na-atụ anya mụ na-akpa ekwube na phone over 4 years and na mụ na-akpa ekwube na phone, afụbịa m ụmụazị m anya. So ha bata ya kpọọ nwanne ya nwaanyị si ya biko ụmụazị nwa ha na-achị na ma laikọrọ nefa dị n'ịbụ na ndị nke nọ n'ụlọ sef karị ọha adị fresh na ma laikọrọ ọ na adị ya nwa nwanne nwaanyị gwa na na even na my ex kwụ na ụmụazị anwa aga anaghịchisi si oke. So anyị sịkwa na na-ekwe nsị oke na ọ bụla ụmụazị aga nachi na mụ nwaanyị abịa ka m bịa ọ bụla ịbụa ka m bịa duru ọ bụla ịbụa ka m bịa duru ịbụa ka m ya na ịbụa nọrọ ọ bụla fancha ya anọ wuti nyanwa ka ha ncha na ọ ma eburu fancha nọ. Ọ sị m na nsogbu abịara. Eche m feel na mụ na mmadụ bụ ihe na-ekwu okwu. Ma ọ bụ mana atụ ya stand na esi n'azụ kpọrọ ụmụazị ya na-ana ruo na Ọnịcha, ụmụazị ahụ accident nwa mgbali okwu abụọ. O nwere onye gwa m. My second son na-aga 13, 14 years by December 1st. Ka ka isi malụzie? Ka si mara bụ na na-escroll na TikTok, ama ka si waba na TikTok handle ya wa for the team kpọva immediately, sị ka ihe mee. Eche m my first son, sị ka ihe mee nwa m nwoke. Ọ sị na ọ bụkwa bọbọ na mmadụ abụrụ chukwu ma ọjọọ ka ife mee ya. Ọ gwasị m na ihe a bụ n'ugwu Awụsa, oge fa n'ugwu Awụsa ka the team mee ya. Sị mana ka abatazi na mpafa afọ ụkwụ a na ụkwụ ahụ adịrọ straight. Ọ sị ka edizele ka adọ correct anya ụkwụ. Sị nke na ọ bụrụ ọ na-anwa, sị na nsogbu adịrọ. I sị mụ agbakwa nkịtị. So last month, be first of last month, be July, abatawa m agwa mfa na m na-abata otu nwatakịrị ahụ na-adịrọ ego m nwunye ego ma provision nwunye nneko bụrụ datin bata ka enye ụzọ na-apụ n'ụdị na the two nọ befa na the two nọ with nwanne ya nwaanyị ka enye ụzọ na-apụ ụlọ ihe abata befa elu mbefa afọ ụmụazị ma ụmụazị na ebe a na-asị m na ba anaghị ifite na nke nwanne ya nwaanyị. So mụ aba machine gaba ifite lute ifite mfụ nwa m weta ụkwụ ya na-apụ pop. Nwanne ya nwaanyị anọghị, na-akpọ ya phone, oge pick. Nwanne ya nwaanyị anọghị. Nwa akpọ nwa ajụọzi nwa nwoke, wasị na ka ife mee gị n'ụkwụ. Wasị ma ọ mere na ba accident. Nwa m nwoke bụ ihe mee ka mmalị na accident ka fa nwee ka fa na anaghị ugwu Awụsa. Ọ sị ma ọ mee na ba nwe accident. Nsị ahụ ka ekwe ọtị sị na mgbe fa na anaghị ugwu Awụsa ka fa nwee accident. Different from nke from na TikTok. Different from nke m fụrụ na TikTok and ife nwanne ya nwaanyị gwa m. Nwa nwoke bụ ihe na-agwazi m na nwa accident ka fa nwee. Nwa sị anaghị ugwu Awụsa, sị m mba anaghị ugwu Awụsa ruo n'ụzọ Ọnịcha nwa accident. Asị anya sị m so nwa kpọwazi nwanne ya nwa kpọwazi anya continuously nye pick. Nwa sị ka ya bụ sị na mụ nọ n'ụlọ, sị na ezigbo iwe na-ewu m, ya bịagodi ụgbọrọ oge ole na-eche bata. Nwa kpọ ya, "Aunty," sị, "Good afternoon," sị ka ezigbo eme nwa m okwu. Ọ sị ọrụ nwa m ụdị ife m jụkwana nwa m. Nsị, "Aunty, mana ọ ga-ebu okenye bụrụ nne n'etiti ụmụazị a," sị ka ihe mee nwa m n'ụkwụ. Ọ sị na nwa accident. Nwa sị ka ife gwa m. Ọ sị na ife asị ya kwuo na ife ụmụnne gwa ya kwuo ka okwu. Okay, then enwere ihe ọzọ? Onwe ihe ọzọ. Ihe ọzọ niile bụ mụ idoro ụmụazị ma ndị na-azọrọ ya ụmụazị. Ụmụazị bụ nke ya, mụ idoro ụmụazị m. Daalụ. Ọ ga-enwe ihe nwunye gị kwuru. So anyị ga-ebidogodi ka anyị eje na-akọba akpọchi ụzọ afọ m na marriage unu adịrọ in existence. So ihe m na-ajụgodi bụ maka ụmụaka. Ka ị respond to that. Nna nnọọ. Daalụ. Ebe ịhụ na ezigbo iwe dị n'arụ because anwụ m iyi nwere ebe emekọta n'ụwa dị ife ọzọ mụ na onye si ya one on one. Ọ bụ na mmekọta mama ya na-akpọ m oku ma mbịa ka m nwe m sọsọ achọrọ ifu m sịkpọ m because m na-ahụ onye a, iwe na-ewe m nkwọfọ ije bụ na onye a chi na-eji chi ya abụ amara m onye a for the first time in my life. Oge m gbajiri aka na nọdụ nwa na na-akpọ Sunshine ebe a ka m nọ wee pụta nwa Sunshine wee ya onwe ife ọchọ ka apịala na phone dị esa ụgara m na mụ dị perfect on phone wetara m datin pisi alịa kpọrọ etiala datin. She left. Mgbe mesị wee jụra gere onye onye ahụ ọgba m njụ oji nọ mbịa ọsị nje nata nebechi ya ga nata nebechi ọ nata ya her best friend onyerechi onye Abakaliki. I called her on phone ka m gwa ya my propose. She gave me nsọ kama na ife na-eme mgbe ụfọdụ ịma mma na Chineke na chi si through that place zọpụta gị. Onye anyị dị m insult dị iche iche. One fateful day eji nwa ama na-abụ na mbọsị nyọrọ ya lasa ahụ yọrọ ya na be nne ya, the fifth one nyọrọ ya ka m gwara ya sị na time na-abịa mgbe ya na-ayọ ọra na eze ka etinye ọnụ okwu mụ na ya anọghị ya ma ndezi bee ya akwa ada dị esikpuru ada dị na-abịa ka anyị naba ka anyị naba lotakịrị ịgba m n'ụlọ ọgwụ nwee kwụ ọgwụ ụlọ ọgwụ from February ka ị mụrụ nwa ruo na March nkwụ ọgwụ ụlọ ọgwụ gị na April because ọ nọ ụlọ ọgwụ month and sị lotakwa ife ngwa gị lotakwa ife ịsa mụ anyị wee move nwee that thing and that thing ngwa na anya na-eme kịta. Nwa mụ n'ụlọ ọgwụ nwa gị? Yes. Okay. Nwa ejima m nwaanyị anwa. Okay. Then na ka o si ma because ikpe nwaanyị ekpere anyị niile bụ ndị Igbo ndị Igbo agwara m ya sị na nwere ebe m na-agba ya akwụkwọ kama nya nwere ịkpụrụ m na-aga na mma na-eso ya eso egbu a maka itigbo ikpe ọka nji esi ya omenala ka m na-eme maka na my family bụ family na-eje ụka. Mụ na-eme omenala ejegide m ụka ọ bụrụ my ọ my ọ bụrụ my this thing because enwere m call fight aka mbụba gị n'ụka mana akọlụ n'ụka. This my elder brother na onye a na-akpali is an archdeacon in Anglican Church. Onye ahụ pụtara TikTok na-expose to the extent na ya achọghị ipi akwa nye ipi akwa jee to create nọ na chọọchị dị n'azụ nọ jee report my elder brother na-eme gị nta na-eme gị imo ka that thing si wee mee. Can we Help ourselves and ịmago ka calm all down. Major thing nchọkwanụ ka anyị nebe anya n'ife a bụ welfare of children. Nne m, chere ka m bịa, ada itere m ka m bịa. Okay. Because ngwa gị na obi dị m mma, ihe pụtara onye ahụ na-eme echeta ebere akwa and ọ bụrụ ibe niile, ọ bụrụ ibe ntụrụ anya wee nụrụ ya. Ọ kwefu ka o si kwucha nke lee. Ọ bụrụ na ajụjụ na ọivu ya n'ala ahụ, jụọ ya ajụjụ, aka m ajụ ya ajụjụ. Gwabana anyị ịfụ na mgbe o kwuru ọjụrụ ọjụ nwa ajụjụ. Once you're telling us your own, we are picking it. Nnọọ. Ịghọtago? A pụtara ifesịrị mụ na onye okwu. Ha? N'iru Chukwu na mmadụ na na-adị ibe azụrịla ọkpa enu na anaghị abụ ya witness. In 2015 ka m banyere ọchịchị obodo, I was one of the executive my community. Mụ na ego ọkụ, mụ dị in charge ire ego ọkụ. Then ego ọkụ ahụ na-edesa ego ọkụ ọnwa, ego ahụ n'efu. Major thing na-esegoro mụ na onye a bụ ori na ịgba n'ilo na major thing na-esere mụ na abụ. Then uwe luo na that 2015 ahụ na-anaghị ego ọkụ mbata. Mgbe ụfọdụ ego ọkụ ahụ ama ndị complete. Njụ ese, ọ sị m mebi na ọ dị ka ma agụgburu ya ọfụma, mme accept na ego na-eme n'anya, until one fateful day ha metara military officer. Mụ na my brother na-eje office n'Ọka wee gwa m that ya need handcuff. Wee si oke na m ejiri ego saka na chiazi azụ n'ụlọ ka m nweta 5000 o jigote handcuff. I park my bike at the back of main road, azụ n'ọba anyị si azụ n'ọbata. She never knew na m na-abịa. Mepezi ụzọ bata n'ime ụlọ, break bụ 150,000 naira apụtara m n'ụgwọ under 2 days n'aka akpa ego ahụ nja na ego ọkpọrọ ya ngada mbata. Ọ dị nke ọma jigide nke ofim mkpọ onye ijeọma, how come? Akpọkọ m afa gị, no call my name. Don't interrupt him. Sorry. Mkpọ onye ijeọma sị, how come? O kwesịrị na ịnwa ife na-eme ego a na ọ ka mara akwụkwọ ya mma arụ na ama ya lele oge aka nji wee wele nwe mkpọ ọtọsị oke mkpọ ife mọp wee tụkwasị ya n'isi. Sị na ịgwa m eziokwu na sị na mpịagbuo gị, sị because ana m ajụ gị eri mgbe ị na-agba na ide emetụ ego aka. Ha ma na-eji isi wee nweta key drum wee gwa m na ya na mụ na ya dị naanị mgbe awụsa dị key nwa filo ya na-alara ụla ebe a soro mara ebe na awụsa key nwee sasị n'ụlọ ka ọ pụta outside ka m kpochie ụzọ. M kpochie ụzọ. He called my friend Simon onye na ndụ na-ele ọgụ na mgbago ozugbo ha gwa efe mene ozugbo dịga ịkpọ mgbe ya mụ n'ụka. Ọ sị mbata ozugbo mụ kpọọ ya na-elute aba kpọọ ya before na-elute dịga ya go my place, sị na ya chọrọ ka mmadụ na-abụ nwekwu anụnwa ka abịa chie ya ma agbapụ na m nne m. By then I've called my elder brother. Oluzo mgbe ọ kpọrọ m niile nsị nkere nsị na mụ ya bụ aka nsị arapụlazi ya na iji anwe nwe osisi. I enjoy it. Ọ chọọ ije nwa afe n'ilo obula ya na-abefa ụlọ mee ka o si dị ya mma because o menchọrọ na mụ sịrị ya na ya anwụ ọkụ na-eji na the traditional demands. Mgbe ị rapụ ube di gị wee na-abịa nna gị, ị na-anachi aka ya azụ ụmụ omenala ihe eme because ọ na befa ka ọkụzụ na-eje akpata ọfọ befa ka anyị na-eje ajụ ajụjụ ma onwe emela alụ ma ọ bụ na-egburu mmadụ ọ na be nna fa. So ndị be nna ya gwa m yes n'obi obi osiri na-aga eme ya o mee ya mesịrị ahụ efe mkpọ m sị nnọọ m sị na ife abụ alụ ọ bụla alụ ọ nakwa ka ugboro na-abụ ka ugboro na-abụ aka my friend ajekwugara ya sị na ya chọrọ ka anyị nụbụ nke anụ any story from you. Emesịa anụ that story na mmadụ gbara m ama. I found out mgbe second son m arụ na ahịa na onwe one boy ọ na-abịa ejebili onye Imo State a na-akpọ Ifeanyị bụ Igbo. Ha approach the guy, ha kpọkwu ndị guy bịa n'obi be nna ya, nna ya anya nwanne ya nwaanyị ya, ha elder sister ya mkpọrọ the guy bịa ọkwụ nwoke a nwanne ya sị the guy kọọ ije gị na onye the guy kọsịa ya biko sị na ya mara nsị ya, if you are in my shoe, ọ sị na ya ga-ebu onye ma sị ya nkịta ịdago the trap, what will I do to you? Ọ sị na ọma mmezi kama ka ya bụzi monitor na ya bụ na adịgo na mma fa back si ma emesi ya fụ ya gwa ya kaba continue ya na-ajụzi afọ anyị ara afụzi ọbịa na ya metara ma ọ gwara ya na ya nụgodi ebili ya o mesịa. On 18th of December ọ narị ife na-esere anyị bụ ife a. Check am there. How long ka unu go? Ka unu gbasago? How long now? December 18th we complete it 9 years. This akwa na ụmụazị anyị bịa bụ ife na-ese okwu a. Ngwa na ihe nchọ ka anyị mee to help ourselves. Ebe ọ bụ na unu ebigo apart for 9 years and okwu unu selu unu dị complicated, can we concentrate much more on children and welfare of children?